I doing? I love you, baby. Wow. Yeah. My angel. Yes, Wow. love you so much. Wow. Damn. Who is this man? I don't know. Anyway, I am brother Imo. Oh my God. Onyento. Na-atọ atara mkpụrụ obi. O nwere ịtọ mkpụrụ obi ndị ntọ asa ndị na-atọ mmadụ. Nya ndị na-atọrọ mkpụrụ obi n'ala n'iyi. Anyị tọrọ mkpụrụ obi go, anyị tọrọ gị ya n'ala eze. So ihe mbere iwe otu mkpụrụ obi gị n'ala n'iyi ugbu a. Anyị tọrọla ya, anyị tọrọcha ya. So ihe m jiri hụ ụnụ ka ụnụ na nhụ ọnụ nkwa n'ụdị ọnọdụ ndụ ụnụ na-ebi. Hụta ya na ọwụdụ ndụ na-enye Chineke otuto. Nsị m agwọ na ozi ọma. M na-ebi ka eweli ozi ọma m na-ebido ebe ị nọ. Okpuru obi gị inye ya Chukwu. Obi. Hey! O nwekwara nwa bulie ihe elu ọdọ. Ebulikwala ihe elu ọdọ ibujisi eluigwe oyi. Ị ṅụrụ ka anyị? Sịkọ mkpụrụ obi gị na-ebuli n'ime udu a n'elu. Ọ wụda ana ka m jiri gasị m obi. What is this man talking about? Who is this man? Who is he? Misuzu izi. Mizu izi. Miki iji amụ English. I don't understand this man. Angacha iri enu kachi ngom nwe dike ịghọta ihe m na-ekwu maka na asụ mkpụrụ obi ọbụla n'ala n'iyi ntị akpụchie nne m ele ihe gị na onye a na-eme ihe ụlọ ga-eji kalala onwe onye ọnwụnye gị ka ọwụ nne m. He's my girlfriend. Girl onye nwoke m ga-aga anụ n'ọdụ otu kind girlfriend ihe a mother friend. Oh, can you ihe a wụ nne friend. What is this person coming to Lotu you? ga-esi akpọ onye girl onye wụ mother friend ọ ihe wụ. I thought you said you're a man of God. Awụ m onye abịara m ịtọrọ mkpụrụ obi gị laga n'iyi ele ihe gị na obodo nwa na-eme. Please, can you get out of this place? Mụnwa kama m ga-get out adị ekwesị nọgụ n'ime m chụpụ ya ọ ga-ekwesị nọgụ n'ime ka na-ekwu ka na ama m na ọwụdogo pụta were onwe gị nye Kraịst alaeze eluigwe na Are you allowing this? ọ ga-emenụ ọgwụbeghị iricha ihe niile na My n'ime friend, please. It's okay. mmike ị na-agbọ ka nkata ihe nọgụ niile eriele gị rie mkpụrụ obi gị ekwensị akpụchiele gị ntị a na-ekwu okwu alaeze daa Oh my God. were ndụ gị nye gị bịa nga ejikalali oche ejikalali ya. Oh, you want to come close to me? I would close to you. Baby, please. Please, don't mind who. Ụmụazị bego ji mmiri nsọ na-efe anapụtasị ndị eji na-agwụ ihe bụ udo ara emege nwa aga ka bupute udo nyọ bupute ya na mripuo ya na kachukwu mripuo ya mbiri m gwufuo ndị fụrụ afọ nonsense wara na-agbanụ kekegere ga na-asị gị ji ekawa mma n'ihi eburu aha bịa gị na-efe arụ ote ụmụazị bego nọ na-ebure mmiri nsọ na-efe n'ụlọ nsọ na-anapụta mkpụrụ obi ka i were ara kego efe I need to leave right now. Please. You have to leave. Why this useless man? Charlie, I will lock him up. Akoko. It's okay, baby. I lock all of Robbie up. It's okay, baby. It's okay. What a foolish man! Oh, gosh. Get away from here right now. No, I'm able to put in a Please. We put in a what am I want? You need it. I need it, baby. I need it. Hey, hang on, baby. Makachukwu to get to go on get one more news. Where is my key? Move it. Any never put. No, one day measure. We're not done in your chinny corner job. When I go get a fan hotel. If I go feminine, so he never. What did he get them? You have to take baby about one. Everyone on him carried there, but I'm dangerous. Danger on me. I'm a plan. I am so. The question is, you go plan one. Our girlfriend. Our ne friend to go. You know, I turn on the rocky quest. But I'm probably going to check again. You know, a buhogi. A fan pam. Udana got bawang. Machi.
chegharịa mgbe oge ererela mgbe oge ererela chegharịa mgbe na mepere m